Hosanna n'elu kasị elu ka ụmụntakịrị na-eti site n'ụzọ rue n'ụlọ nsọ ya ka nụrụ ụzọ ha nye Jesu onye gọziri ha wee sị ha bịakwutenụ. Ụmụntakịrị bụrụ abụ dị mfe dị mma site n'oliv ka ha soro ya n'etiti igwe mmadụ na-efe ọmụ nke mmeri na-eti mkpu ọra na anọ. Onye nwe eluigwe na ala na-aga ka anyị mmadụ wee kwe ka ụmụntakịrị hụrụ ndị nabatara ya. Hosanna n'elu kasị elu abụ si n'oge ochie maka Kristi bụ onye nzọpụta, onye nwe elu n'ala. Ka anyị niile na-eto ya n'obi n'olu na-agwa